Yeah. Aka m mepere onwe m Ebube Agụ a na ọchị ama m Ebube Agụ, Ebube Agụ amaghị m, mana anyị bụ nwaanyị na mmụọ wee kwuo na ya abịa ka a kwanyere nna ya ugwu, wee bụrụ na mụ na ya, nna ya dị na mma na mmụọ. Onye mere ji si na mma abịa. Ụfọdụ nwere ike asị na ama mbịa tata maka na enwere ezumike ụlọ, mana ezumike mmadụ abụghị ezumike mmụọ. Ije mmadụ abụghịkwa na ije mmụọ. Were asị Ebube Agụ kara obi, maka na ọrụ ya akwa nna, ọrụ nna ya akwa. Usoro ya adịghị mma na eke, ya adịghị mma na ya adịghị mma na ya adịghị mma na afọ anaghị na-eche na mma adịghị n'ụwa. Onye ka ọ dị mma ikele onye nwe anyị. Ọ dị njọ, onye nwe anyị nara otuto, mana nke a abụghị ịdị njọ ka anyị dị mma, maka na nna anyị nara 88 wee naba ihe ejebe nzukọ o debere na ebe ndị edewere. Ọ bụrụ ebe ụtọ ịbụ ụtọ bụ na mmụọ ịbụ na atụrụ na mmadụ, ụmụ na-atụrụ akụ na mmụọ na mmadụ ma na-ekele ụlọ wee sị biko ya ma kwuo olulu okwu maka na iche na anyị ogologo. Ee, tata anyị bịara ebe ndị obodo ike ahụ uru ebe na akwa bụ na-akụ gbamgbam, mana anyị batara obodo mmadụ wee sọ ya adịghị mma. Ee, na-adazi nnukwu n'okpuru nwa uru si wee kwe sọrọ anyị nsọ, maka na ya na-akwa achọ okwu, kama na ọ bụrụ onye nwoke megide ọ bụ n'anya anyị agbapụtago ya na gburugburu. Ọ sị na anyị edobe gị akpa anyị nwere, maka anyị nwere akpa na-abanye n'oge anyị nwere akpa ube, anyị nwere akpa ibe, mana ọ ka anyị edobe gị ugwu ube. Ee, ọzọ anyị adịghị ọka maka ube ka eji ata ọka. Anyị nwere nke idobe, anyị nwere ebe ezigbo ya onye were ugwu anyị gwụrụ mmanụ nchekwa bụ maka na ara adịghị n'ọba onye ọbụla ara adị emere anyị akwa ya n'ọkụ, anyị akwa iko n'ọkụ. 2022 anyị esogbu ego ya, anyị akwa ego bụ ọkụ silencer, maka na ebe onye ebe esi biko. Ebube dike. Maka ihe anyị si n'obi ebube dike na-adazi na na ọcha ka ihe eturu anyị dị. Ebube agụ na-eje mmanwụ na dike na Ndị enyi, elere anyị ebube agụ maka na anyị na-ete iwe niile. Ọ gwara m a na-enye gị obi ama m. Biko, ngwa ihe niile a ka anyị ji ebe, mana tata na-adazi nnukwu anyị asị onye ebe abụọ a na-eme chukwu ụma eze ụzọ nke ijila eze mbara abụọ nke ala ọcha arụcha gị ọtụtụ mmadụ a na-akpa aka maka ụtarị ndị iro eze ụmụ nwoke onwe na atụ arụ aka na mmadụ otu obi na arụ ndị ito biko nwe na-akụ aka nọ ya ambassador of friendship and culture ndị Igbo n'aka ụnyaahụ mmadụ a ndị Igbo nke ikele maazị Adebara abaji ndị Igbo tụrụ igwe gidi ọ bụ mgbe anyị niile ka a gafere n'isi wee ebe onye adịkwa ndị ebe agụ na mkpa. Ọ ya adị ọ dụgoro ya. Ogbuefi. Asị na anyị abịa n'ụwa maka ihe a na-akọ ebe ọ na-adị. Ya sị ka anyị amalị ịkpọ ya etu ọ bụrụ etu, ịkpọ ya ọrụ ọ bụrụ ọrụ, ịkpọ ya egwu ọ bụrụ egwu. Ọ bụ ihe weta ka a na-ekwu oge eji weta ya. Na ihe na-atụ egwu ọ bụrụ egwu na-atụ. Ya ma ụzọ na-adịrị n'abalị eze na nke ọkpara na nke mmụọ nsọ. Ọ bụrụ na ndị a na-adị n'ụwa, ọ bụrụ na ụlọ egwu ya na-abụ. Aga m ekwe. N'abalị nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. wetara ohere wee bịa mere anyị n'ụbọchị taa. Mmasị na ya adịghị mma na eke, dịrị gị mma n'oye, dịrị gị mma na nkwọ. Mmasị na Chukwu ya agọzi gị. Mmasị na ụkwụ ya eti na ya akpọkarị nke iji bịa. A sị ka m kenee gị. A sị na ọ bụ ihe mere mmadụ. Ndị bịa bepụ ihe iwe mmadụ nwere enyi ma ọ na-enweghị. Ọmụma ya bụ ndị be ezebe niile. A na-ekele ka anyị buru ekele ọma na-ebunye gị. Mmasị na ya adịghị mma. Ọtụtụ ndị ya. Ya gazie, ya dịrị mma o. Si ebe a na-eje agụ. Nwoke duru ugo duru mma.